ndị mana ege m ntị ekene mere n'ụbọchị nke taata na-asị nke nwoke ihe nwoke na-eme ya dị nwoke madụrụ nwaanyị mma biko na ọ nwekwa na ezigbote sad news anyị nweta n'ụtụtụ a wee na-akọwa na yesterday night na ndị omekome ji na họteelụ Akwa Okuko ụnyaahụ gbagbuo two security people kidnap Akwa Okuko Tiwaraki n'Ọba na wee na-asị biko unu makwala ndị ji Akwa Okuko sị ha pịa na mata onye ọbụla ọsọkwa anya bụrụ ị na-eje ụka anyị na-eme omenala biko. Nobody deserves to die like this, and nobody deserves to go through this kind of trauma in life. Onye na-afọbeghị ebe ihe mee na-asị ka ọka ihe mee ka ọfụ n'anya biko nụ dododoruzi na Iri Ji nọtara na ka ọkwa nna Akwa Okuko Tiwaraki n'Ọba was kidnapped. Biko enekene na vidiyo nwanne anyị nwoke ka o si wee analyze ya kosko wee na-ayọkwa biko unu mara ndị ọbụla nchi akwa si mee ka ọ natabazia n'udo na maka so many people ebidogo post wee ma ọ gaji ike ha maka mgbe nnọle feel kwa m no fake news ma mgbe ọ gaji ike ha biri bịata ibe ọnụ ya ma ndị ọzọ kwana ma somebody bịakwa bịa buru ụzọ mee the news n'ụtụtụ ya kpọkwasịnye Chineke nna nyere aka ka anyị nwee ike napụta anyị n'aka omekome a na-emezi na Anambra steeti na ala Igbo anyị biko nụ enekenenụ vidiyo ihe mee n'ebe ahụ ka unu ghọta ya ihe anyị na-ekwu. Ọkwa na ije ụwa ọkwa na ije ụwa ọkwa na ije ụwa abiko ị na-abata na-share the message. Ana m azụ kata amara onye ọbụla mma Chukwu gọzie gị ihe ọbụla ị na-eme nke bụ eziokwu. Ị na-agba mbọ ide ezu ori Chukwu gọzie gị maka ihe Chukwu na-agọzi ndị na-agba mbọ ọ na-agọzi ndị na-ezu ori ọ na-asọpọtụ ihe ọjọọ Chukwu na-asọpọtụ ihe ọjọọ. So ebe ọ bụla ị gara chọọchị ị gara ebe ọ bụla ị gara ị ma na iwe onye ọjọọ n'ori ka ị na-ezu pastọ na-ekpere gị ekpere ma ọ dịbe na-agwụrụ gị ọgwụ Chukwu na-asọpọtụ dawa ọ na-agaziri onye ahụ. Mana ka m ga straight to the point ihe m ji maka ebe biko nụ ọhaneze ndị Igbo enwere information anyị na-anụ na our brother Akwa Okuko Tiwaraki na-emere attack mana anyị gbabụrụ nke bụ eziokwu mana ịpụta n'iru akwụkwọ jugo n'iru akwụkwọ na it's a very sad news. It's a sad, very very sad news. Oh ihe mwute. Yes. Oh ihe mwute because you just know ihe mwute he's our brother. He's our brother. No matter what. Akwa Okuko our brother as far as onye Igbo he's our brother. Enweghị gaju nwanne ya. Mana ọ bụ na eziokwu biko nụ ka anyị kpee ekpere maka na ọ na ekpere ka m believe na ndị egede na ndị mbụ ndị egede na ndị mbụ ọ na-awụ ọkụrụ m ihe na-awụ ọkụrụ m ikpere Chukwu bi n'eluigwe ntị akwa n'afọ a Jizọs etie m ame mkpecha akwa Chukwu na-aza m ekpere biko ndị otu m n'ime Kraịst ka anyị kpee ekpere wee were Akwa Okuko were faa n'aka Chineke ka Chineke mee biko ka a ghara ịha amụ ya because information m na-enweta n'iru akwụkwọ ka m fụrụ ya ebe e posturu ya na agbagbutu security wee kidnap Akwa wee na-asị Chukwu biko ya bụkwa n'eziokwu mana ọ bụrụ eziokwu Chukwu biko si mee ka a ghara ịha amụ ya ya pụtakwa wute ndụ ya na udo na ọṅụ biko wee na-asị ka anyị kpee ekpere wee were Akwa Okuko gafefe n'aka Chineke dị ndụ maka Chukwu dị ndụ ka anyị nwa na-efe amazi m nke nwa na-efe anyị ekpe n'aha Jizọs Chineke kere n'igwe n'ụwa biko anyị were nwanne ya nwoke Akwa Okuko Tiwaraki n'Ọba wee nyefee gị n'aka biko ndị nwanụ kidnapụrụ ya ma ọ bụ n'eziokwu biko ka a ghara ime ya ihe ọbụla ka a hapụpụ ya na ndụ ka ọ natakwa n'udo na ọṅụ biko ndị ajọ mmụọ ndị ajọ mmadụ ebe unu si wee na-achụ Akwa Okuko na-achụ iwepụ ndụ ya anyị na-asị unu ga-enweta ya n'aha Jizọs. Akwa Okuko Chineke agaghị ekwe ka egbuo ogo nwe ihe ga-eme gị ọ bụrụ na kidnap gị eziokwu ị ga-abata na ndụ n'aha Jizọs wee na-emikpe n'ọbara Jizọs Kraịst
na asị ka ọbara Jesus Christ wee kpuchie ndị anya even if na achọrọ ihe amụ ya ka ọbara Jesus Christ wee change the mind of these people ka ha release Akwa Okuko. Every powers of the enemy, every principalities and powers of the enemy, witches and wizard, everyone has when akpankata n'isi Akwa Okuko as Holy Ghost fire. Holy Ghost fire. Because I believe in a Chidindu. Ebe ndị egede na ndị mbụ efelugo. So ka Chineke dị ndụ were ọnọdụ n'isi Akwa. When I see aya kpuchi Akwa Okuko n'ọbara Jizọs. When I see ka Chineke ji obi onye eze n'aka wee gaa n'obi ndị ji Akwa Okuko wee mee ka hapụ Akwa Okuko na ndụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Unu afụgodo ihe aha na-ekwu. Unu afụgo ihe aha na-ekwu. Kwere na Jesus Christ unu si mba nọ ndị egede na ndị mbụ. Unu afụgodo ya na according to ihe nna anụ from ihu akwụkwọ nọ n'ihu akwụkwọ ka nna anụ ya. Eje m ebe a fụọ m n'anya. Ọ ihe fụ na social media. So na-ewusa everywhere. The two security na agbagbo two security. At least echem na ha ji odeshi. Unu afụgo n'ije ụwa. Ọkwa n'ije ụwa. Chukwu ada na-ego wee na-aza ekpere. Ọ ndị fake pastors na ndị fake prophets ndị je mepe church wee na scam ndị mmadụ wee na-anapụsị ndị mmadụ ego wee na-echu afa Jesus Christ, the body of Christ, wee na-etotọsị afịa. Mana agbọzọ mere ka ma nọ n'ikpeazụ na n'ikpe ga-ebido na church. So Chukwu ada na ego wee na-aza ekpere. Chukwu dị ndụ ada na ego wee na-aza ekpere. Wee na-asị biko ka unu mụrụkwana anya. Onye chọrọ iri awọ rie awọ kara aka. Ihe na ebe awọ ka ọ dị mma. Yes, ọ ka ọ dị mma. Mma akwụsị ebe a. Anyị kpegoro Akwa Okuko ga-ekpere tife ya n'aka Chineke dị ndụ site n'afa Kraịst. Enwere ihe ga-eme, ọ ga-apụtakwa n'udo na ọṅụ were ndụ ya pụta. Emesianụ. Ọkwa n'ije ụwa. Ọkwa n'ije ụwa. Hey, ka karịa. Ike bụ wee na-ekpuchikwe ụmụnne m ndị na-awọshị m n'ọbara Jesus Christ. All my followers ka na-ekpuchi n'ọbara Jesus Christ. Ndị ajọ mmụọ agafu n'anya, ndị ajọ mmadụ agafu n'anya. Ọ na-eme n'ihu na anọ n'azụ, ọ na-eme n'azụ na anọ n'ihu. Onye ọrụ kpara nkatara ka kidnap unu, onye ga-ekidnap onwe ya jedebe ofu ebe naba onwe ya ego. Onye ọrụ plan kwa ga-egbu onye ga-ebu ụzọ gbuo onwe ya. Maka onye nwụrụ anwa na-egbu ede ndụ. Ebe ọ na-asị akpa nkata, Holy Ghost fire. Holy Ghost fire. Holy Ghost fire. Ị ga-eji ndụgụ pụọ were ndụgụ nata. Ihe ịmaghị anya ha amaghị. Ihe ọ bụla ị mara ọ ga-amanata gị na ndụ a. Ha plan ka je kidnap ụmụ gị na skuul, ha kidnap ụmụ nke ha. Odo ka nsi wee kpee site n'aha Christ bụ Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Shout a very big amen. Shout a very big amen. Ọ bụ na believe na ekpere mkpere, shout a very big amen. Ọ na-walk. Ọ na-walk kwa? Ọ na-walk. Asị m na ọ na-walk anyị. I will believe in Christ is working for us. I na-efe Chukwu dị ndụ. Chukwu dị ndụ ka anyị na-efe. Ị mara n'ihe ahụ o mere anyị. Anyị ji na-ekele ya. Ị mara n'ihe ahụ o mere anyị. Anyị ji na-aja ya mma. Ị mara gị ọrụ ahụ ọ rụrụ anyị o. Anyị ji na-ekele ya. Ihe o mere anyị. Anyị ji na-aja ya mma. Bịa n'ule. Bịa n'ule.
bịa n'ule bịa n'ule bịa n'ule onye ahụ na-eme mma bịa n'ule onye ahụ na-agwọ ọrịa bịa n'ule onye ahụ na-enye ndụ bịa n'ule onye ahụ na-enye udo bịa n'ule o bịa n'ule ụmụnne m bịa n'ule no bịa n'ule onye ahụ na-eme mma bịa n'ule onye ahụ na-agwọ ọrịa. Emesịanụ enwere ihe ga-eme Akwa Okuko ọ ga-apụta n'udo na ọṅụ and ọ pụtakwa na o were ndụ enyefee Kraịst maka ndị egede na ndị mbụ efelugonu ọ deeshi ọ chọrọ ịgwọrọ ndị mmadụ onye ihe ndị sekuriti ya unu afụgo n'ije ụwa ọkwa na ije ụwa abịa na-ekenekwa nwoke na-ekene m na-asị ebe obi na vidiyo na subscribe na dis channel subscribe cha bụ notification gị ka na-enweta notification mgbe ọ bụla iti vidiyo ọfụ nke kachasị mkpa biko subscribe na dis channel, share this video, like and drop your comment na the comment section. Anyị enwe mgbe ọzọ.